Ngwa kirie ka ịfụ ka odogwu oke dibịa Ezeọha dum na Mburubu nke dị na Nkanu East n'ime obodo Enugu, ndị agbata obi na ndị ọzọ si ebe dị iche iche wee na-abịa n'obi ya na-abịa anara ngọzi kwa afọ kwa afọ n'iji nweta ngọzi nakwa iji mee ka ihe na-agara ha nke ọma. Nke afọ a pụrụ iche. Ngwa kirie ya.